Ndewonu, aha m bụ Ifeanyi Chukwuwanze, intermediate class, ụlọakwụkwọ Igbo nke Atlanta. Taa ihe m chọrọ ịjụ n'ụwa tishe okerema ihe a na-ekpọ plantain. Nga bụ ebe m ga-acha ya, na ihe bụ m ga-eji eghe. Mgbe ị na-acha ya, ị chọrọ ibido n'isi n'ala plantain. Mgbe imecha nke ahụ, ị ga-ebido n'isi isi na-acha ahụ plantain until ị gaa n'okpuru ya. Mgbe imecha, ị chọrọ ịcha plantain nga ntakịrị. Emela ya mkpụrụ mkpụrụ, emela ya ka ọ buru ibu. Mgbe ị na-etinye mmanụ n'ime ite, etile ntakịrị maka ị chọrọ ya ka ọ yee ọfụma. Weta mkpịsị ntakịrị na-eji esi ihe, tinye n'ime mmanụ ihu ọsọla ime ị nwere ike ibido na-ashi plantain. Ehapụla okirima n'ime mmanụ nnukwuru, achọghị ya ka ọ bụ ọkụ. Mgbe nke emecha, weta eke nọ n'ime efere a tibere n'ime mmanụ, tinye n'ime ite, na-eme ihe ntụlọgụ. Anyechala m ihe bụ plantain. Daalụnụ. Mgbe imecha, ịchọ ị nwere ike iri ya with rice na beans. Ọ na-ama mma. Daalụnụ. Jesu gọzie unu niile. Igbo kwenu.